ehe ụmụ ibe ndewo na ya apụtakwanụ ndị ọdịnaya ya agbakọkwa. A sị na agbakọ ka aha eri ude na-achọwa ajọ ọbịa, agbakọ ka aha eri ude na-achọwa ajọ ọbịa. Anyị ezukwenu ka anyị ha eri. Udo dịrị ụnụ. Ekene m onye ukwu, kene onye nta, kene onye enu, kene onye anị, kene ndị ọkpụ, kene ndị egede, kene ekekere ụwa, kene chi bi n'eluigwe, kene chi m. Udo dịrị ụnụ. A sị m na ihe anyị ga-ekwu taa, ekwuru m ụnyaahụ, edere m ya na Facebook, mana na Facebook bụ nke ndị bekee na Facebook. Anche m ebido maka okwu agbara ọkpụrụkpụ. Ndị be anyị, ọ dịghị m ka unu aghọtara ihe a na-ekwu ebe a. Ọ dịghị m ka ndị be anyị ghọtaghị ihe na-eme. Anyị na-ebe akwa. Igbo story ebidokwe from Lugard, o bido from 1914. Igbo story ebido from 1914, never. That's why ndị be anyị na-ekwu ihe ha na-ekwu. Mụnwa na onwe m achọrọ m ka anyị nwere onwe anyị, biko ihe anyị na-ekwu ọ dị ezigbo mkpa. Ọ bụrụ na etinye n'ụlọ akwụkwọ, ụmụaka anyị ga-abụ wizard, ha ga-abụ sayentist na-ejeje na onye na-egbe ike na-ekwu ya otu anyị mago na ụmụazị. Ọ dịghị ka a ga-asị na abịa ha ma ekwube baka Biafra bla no, maka onwe ihe nọ n'elu. Onye nọ n'elu na-afụ onye nọ n'anị. Onye nọ n'elu na-afụ onye nọ n'anị, ma onye nọ n'anị anaghị afụ onye nọ n'elu. Ihe mere ji ekwu ihe m na-ekwu maka na ya bụ the source of the problem. Ọ bụghị about Lugard destiny, nke ahụ nke ụnyaahụ. Before Lugard, ndị ọcha mere interpret na-egekwe ntị o, maka ijere ịgba bọọlụ, ị gwazie ndị gị na ha jere ịgba match your weak point ka ha nye gị goal ifere. Kedu ka ndị ọcha ga-eti ya translate? Onye ọbụla itikwa na asị go and look for is a free word. Go jee chọrọ m Igbo information na without Latin alphabet. Get it to me. Go nwetara m Igbo information without Latin alphabet. Ị ga-eje nwetara m nonsense. Ọ dị ho ihe apịrị apị juru ndị Indonesia from ebe ụwa bidoro today ebe ụwa endere nwere ihe apịrị apị. Why na ha akpọghị arụsị? When they wrote it, why na ha akpọghị arụsị mgbe ha dere ya na Google everywhere? Mana ịfụ ha n'ihe apịrị apị na Google asị ụnụ na arụsị. Why na nke ndị Indonesia akpọghị arụsị? Why na nke ndị Philippines akpọghị arụsị? Why na nke ndị Spain akpọghị arụsị? Why nke ndị ga-eji akpọ ya arụsị? Arụsị bụ chọrọ ya na enwe ihe o nwere ime wit ihe apịrị apị. Ihe apịrị apị bụ ebe nke information dị for you to scare away. Ihe niile anyị fere apịrị apị, go and look ya for symbol nọ ebe ahụ. Go and look it. Ị ga-afụ dị say all of from A to Z bụ symbol. Ebe ezoro information ụnụ bụ ihe. This is where your ancestors encoded everything. Ya ka asị ụnụ arụsị don ever ijekwa n'ebe ahụ. Ije ha n'ebe ahụ enwe ozugbo ụnụ agbafuru ọsọ. Go to Google anywhere in Google anywhere in Google. Go and Google. You will see them. But why they never call it arụsị? Why? Only Igbo people then call their own arụsị. For you to stay away from it. Our ancestors never speak. They never spoke in Latin language. Never. Not in alphabet. Never in symbols. It's everywhere. It's important. In our ancient houses. Go and look. Even the clothes. Everything everything is there. The information, everything from there is there. Or they are there. But no, you want ABCD, ABCD, so if you like, you can never find them. Egypt, you see today. Oyibo, the English people translated the Egyptian hieroglyphics. Hieroglyphics even have English. It's not English. It's Greek. All Greek. So problem I am when I have we left these people translate your own information for you. They can only give you the one they like. Simple as ABCD. They can only give you the one they like. They want you to hear and know. That's all. Because you are lazy. You cannot go and find them. And they know that you cannot go and find them. You will not go.
Now you are looking for your ancestors, you want to find them, you go to white man. How can you go to your son and look for your elder father, elder brother? How can you go to your son and look for your past? Now these African people, you are in the how can you Google your story with Roman alphabet, which the same people translated? Never ever you can do that. In CBD, these symbols is encoded in CBD and translated to English or Latin by our people. But how many of us know about CBD? I nwere Igbo, ndị Igbo kara aka isi na anụ ọkụ scientists, we have them. Thousands of Igbo men scientists translated these words. But you can never find them because you cannot go there. Your Bible will tell you not to go. Akwụkwọ nsọ si ga-ejekwa n'ebe ahụ na ndị a bụ ndị rụrụ arụ. Akwụkwọ nsọ si gị don't go there and you will never go there. So if you want to talk about Igbo, don't ever tell me anything from Google. Never. Because for me, it does not make any sense. It does not make any sense. Because before Latin, there was Igbo. Ka ihe na-agwa m about Umueri na Aguleri. Nsogbu ha sikwe from there. From the same place. Atun of Greek. Atun is a myth. Go and go. Osiris is a myth. Horus is a myth. It's an allegory. Eriwe myth. Oboho true. Omehem. Eri fall from heaven. Na nwanne check yenu. Go to Google. Google Eri. Google Eri in Google. You come and tell me. I say Eri fall from heaven. Na nwanne na. Oh, this story ka ụmụ Eri na Aguleri ji na-anụ ọgụ today. Because of this story ka ụmụ Eri na Aguleri ji na-anụ ọgụ na Eri fall from heaven. Na nwanne check yenu. Check izienu ma ihe ọ dị mmanụ. Mba na ọ dịghị na mmanụ. O rugo mgbe anyị ga-eji wee ji aka anyị duo onwe anyị ọdụ. Igbo ukwu go jekweje eme ite tọsọ. Ọnwụgo ama m ka ọnwụgo onwe ka ọ dị ndụ nwe ka ọnwụ. A British archaeologist Thurston Shaw bịara Igbo ukwu 1950. Excavated thousands of information about Igbo people. Ndị Igbo ihere mewukwa anyị na somebody all the way from British came to our land, excavated our ancestral information and go were na iruote ije na Google bịa na agwa m nonsense. Emere ihe eme mmadụ ga-esi ihe dịka British bịa na Igbo ukwu chịkọrọ information anyị na ruo be ha wetara change it to Latin language which is English alphabet, send ziere anyị gwazi anyị na our ancestors bụ ngwọrọ na enweghị ha dị mma ya. Nye m the information, give it to me, let me translate by myself. Ngwa ya agwa m ka my ancestors dị how ka eki ga-esi agwa m give it to me, let me translate by myself. Any na adịcha everything about this thing ọ dị, but ị gaghị na-aga n'ebe ọ dị because akwụkwọ nsọ si ga-aga n'ebe ahụ. Ifugwe ngwụ na akwụkwọ nsọ wụ the code unu ajụ ndị be anyị enwere ihe m sendịrị na Igbo Academy today, but ha ya ha agụ ya as long as na-eti ha afa Biafra dị ha ya ha agụ ya. That thing will heavy information. Ihe agwa unu bụ na our ancestors, astrology, planet, all the if our ancestors talk about planet thousands of years ago, ihe neediri ngị nwa now ihe neediri bụ iji ọsọ modernize the picture. Ọkwa ya bụ ihe anyị na-eme ndị ọcha na-eme. They just take your knowledge, modernize them, pose a Western civilization. Ọgwụna Osigo planet and stars, every ancient civilization ma about planet, all of them from A to Z. But according to condition of your mind by this Western editionist, ha meziri ka ị na-agụ ya through Western ideology so that all West discover all this planet. But this planet all the day post even post room one, this picture post through today here may go more than thousands of years.
before ndị ọcha esi na cave pụta, before ha na cave pụta from Asia, ndị be anyị ejebe na ha ma about moon and sun and all those things. Ọ dị all of them from A to Z dị. But we go to easiest one, the easiest way. The same thing anyị na-emekwa today, the easiest one, everything will easy. Sirili were lọ ihe anyị chọrọ, easiest way. Onweghị ụzọ eche John chọọ dị nso, onweghị, never ever in this life. Ka m gwazikwa unu nke bụ eziokwu. Ọwụ na laziness ka anyị choose, go and choose lazy, mụ count me out. Ọwụ na ndị Igbo decide to go to serve this planet, count me out, anaghị m serve anybody. You got to go. I serve my land. Ọ bụ ebe mma. Mana ị gaghị agwa m na our ancestors debere all these things. I hapụ ya buru Bible na Quran na-akpagharị. Ị gaghị agwa m na our ancestors hapụrụ all these things. Anyị ewere Latin language wee na-define Igbo. Ị nweghị ike, how can ndị Igbo, okay, for example, ka m gwazi unu, ị gaghị akwa ama the meaning of Africa ma i uzukwa alphabet, Roman alphabet, never. Ị gaghị akwa ama meaning of Biafra with Roman alphabet, never. Ị gaghị afụ ya na Google. You can never find it in Google, never, because all translate ka emere ya to Roman alphabet o wee pụta datin ọ pụtara na akpụ ya now, so ị gaghị afụ ya na Google. Ịghọtago meaning of Africa, ị gaghị afụ ya na Google. Africa mean dust, a soul. Africa is a black soul. Biafra mean a black power. Ị gaghị believe it because ịfụ ya na Google. Ị gaghị believe it because ịfụ ya na Google. But ihe na wugaba according to your own ancestor symbols. Ihe ọ pụtara with this thing according to symbol of your ancestors, o dobere edobe ọ dị. Ihe o mean, that's why even Marcus Garvey, all these Jamaicans, most of Americans and Jamaicans know about your ancestor more than you do. Mgbe disi Marcus Garvey ji disi red, green and black wee mee Biafra of flag of black liberation movement, ọma because symbols, all red, green and black, all symbol, all color is symbol, because most of those ancient black civilization, most of them all the same cow, most of them practice the same thing and the same philosophy, most of them. So before Marcus Garvey use other color, Marcus Garvey ma your ancestors mara the symbol of the color, how I represent it. That's what use wey. Even Ojukwu use that flag. Ojukwu ma something about your ancestors. Ojuwe use that flag for Biafra liberation movement. You know that? Mana ndị a na-ebugharị ahịa na-amaghị ihe ọ bụ, they don't know it. Even ichi ịgwa ha agwa, ha kpochie isi ha. Ọ bụ na agwa m about Pharaoh. Mana ngwa bụ the Pharaoh. You are the Pharaoh. You are telling me about Pharaoh, but you are the Pharaoh because na agwa gị kpochie isi. Enweghị ihe ga about you, never you go to Google. Ọ bụ na ije na Google just to have knowledge, that's all. Have knowledge. Google, we can only teach knowledge. But obviously they choose in your ancestors' heritage. Go beyond Roman alphabet. Jee mụọ ka esi eme translation, symbol to translation. Ndị ọcha mụchere, ha mụrụ ya amụmụta ya, ọ gaghị anya ụnụ. Ndị ọcha mụrụ ya amụ ihe ọbụla mmadụ, ihe ndị ọcha na-eme mgbe ndị ọcha translate your own ancestor symbol, your own ancestors knowledge ka ha translate. Onye ọcha translate tinye na akwụkwọ belesi gị were ego gị gorie, were ego gị gorie. Why na ije eje mụọ ya mee translate lesie ndị bonu nwee ji ego na onye ọcha ime ya? Maka gịnị? Generation a ghọrọ ahịa, generation a ghọrọ ahịa, mana nna agwụrụ na ahịa ekwe. Ihe nna agwaghị ya bụ simple knowledge ọdịnala ga-etinye n'isi nwatakịrị oto all these things abụrụ ya normal because ejighị ezuọ gị, ọ dịghị gị normal because ejighị ihe a wee zuo gị, so for you ọ dịghị normal. Ihe wụ normal wụ ABCD Igbo gbee that gbee your ancestors amaghị ihe ọ. A na-akpọ ya Igbo or according to translation from that symbols. Why ji wee kpọọ ya Igbo na Romance alphabet?
eji ede ya otu ahụ. ihe na-egbu anyị tata bụ ihe the same thing gburu Bible. The same thing gburu Bible ndị ọcha wee rie ka wee jeje wee rule their people. They want to rule their people. mana ha ama ha n'ihe dị n'ime ya. ọ dịkwa ijekwe go and look for akwụkwọ a na-akpọ Dark Age Europe. Google it. ị nwere ike Google nke ahụ nke ndị ọcha. Google Dark Age in Europe. Ọfụ gosi gị dị akwụkwọ. Ọ bụghị mụnwa. Ọ ga-asị gị no religious moment in Europe. Before few of them jere n'Egypt wee mụta ihe a na-akpọ otu nzu. Ọ bụ otu nzuzo ahụ ka ha ji wee fight ya religion n'Europe wee chụpụ ya. Religion na Africa. Unu eche na ezigbo ihe. Religion wee literature book. A literature. Onwe doesn't concern religion with God. Akwụkwọ Chukwu eji ejebe n'igwe eji eje ọkụ mmụọ is absolutely nonsense. Enweghị gbasara ha na abụ. It's a different thing. It's a literature book. Ndị ọcha enweghị culture. They have no culture. Enweghị culture. So ha need culture. So ha were our own system wee mee culture ha. Ihe a na-akpọ Judeo-Christian law. Ọgwụna. Oya ka ha ji. Their culture of Christianity, nothing more, nothing less. Not our practice. European culture of Christianity, because ọ bụ ihe ha bụ. Ma o jere ụka ma o jeghị ụka. So anyị nwa dị beyond the eri. Ụmụ eri na agụla eri. Ha egbuzina onwe ha, ọ baghị uru na ha na-egbu onwe ha. Because na ịmaghị ihe ọ bụ, you don't know what it is. Ịmaghị ihe bụ eri. Eri na echi bụ ofu. Echi, eri, ọ bụ ofu ihe. Ndị mbụ, Adam, atom, the same thing, absolutely. Enweghị ihe dị iche n'ime. Mana dị nsogbu dị n'ebu ndị be anyị ọ ga-akpọpe isi ha, kpọpe ntị ha, nụrụ ihe ha na-ekwu. Ọ ga-akpọpe mana mgbakwuwe maka o nwere ike ịfụ na ị na-eche ka ịfụ nwa mmanụ gbara isi awọ gbacha afọ na-ekwughere ka wale chọọ ya. No, you don't need that. Ọ bụghị ya, ọ bụghị isi awọ bụ na nwa metogo. Most of ndị papa ịfụ na village bụ okoko nwe ihe ha ma. And ihe mere enwe ihe ha ma bụ maka Bible a ha bụrụ. Ha didn't be na ha ebughị Bible, ha karị study most of this na ha karị ịma ya. Dibia wụ sacred science, nothing more, nothing less. Onye wụ dibia nwanne jee modernize onwe gị nọrọ ọfụma. Modernize onwe gị, kwufuo efere akụwara akụwa iji akpagharị, tie ezigbo efere, mee ezigbo shrine. Dezie your bunk ọfụma. Hapụ ihe a na-eru unyu na-adebe ihe ruru. No, dezie your bunk tie igbo ozu. So ana m atọ ha ya mata ebe ntị ahụ bụ na according to ha nwa na-ekwu ha Fero ntị kpọchiri ha. Mana ọ bụ maka brainwash, they have been brainwashed because e brainwash ha na mma gị e brainwash go gị because ọ mma gị ya azụ gị ọ zụrụ gị according to brainwash ya. Yes, kwesịrị ịdị happy. You must be the happy. Onwekwu na nwere ike igwu ihe a na-agwa ụnụ ka m daa ebe a. Nobody will ever tell you this thing. Nwe onye ga-agwa gị ya because ha mara ya. Ichere anụ majọ one no day is like that to get this information for me. Ọ na-take him days of sleep and sleepless night and sleepless day. Ka m fụrụ ndị be anyị mara ihe a na-akọ. But upon that, mana m pụta echi bụrụ Biafra flag na-akpagharị na-ekwugheri ha esoro m tụbara m ego. Ihe abụghị life. Onwe onye si ga-enwe na Biafra, all of us anyị niile bụ Biafra, chọọ Biafra taa na echi. Mana common sense will common sense. You have to know you have to know who you are. Onye na-amaghị ebe o si amaghị ebe ọ na-eje. If you don't know where you're coming from, you don't know where you're going, same plus ABCD. If you like, give you the freedom to do when he ga-eje. Ị ga-ata ya ata. Ị ga-ata ya ata. A na-agwa unu nke wee simple truth. Ọdịnala a ga-ede ihe niile na akwụkwọ tinye onye ọbụla agụọ ya egbuwa ha isi tinye n'ime isi ha ndị isi akpọchiri akpọchi. Enweghị ike onye ọbụla pụtara gwa gị something according to Google, don't take it, all nonsense. Ọ ga-lead you to destruction. Onye ọbụla gwara gị about Igbo info from Google this Roman alphabet is rubbish, bunkum. Unless ma gwara gị ebe o si nwetara information. Yes, because anyị na-use Roman alphabet ede ihe now.
yes he can write it through Roman alphabet, but ọ ga-agwa gị the source of those informations. Of course ọ bụ descending destroyed anyị ebe ọ bụ na afọrọ information eburu na-akpagharị anyị emegidekwuo na bụzi ndị Igbo na go back to Israel na what are you doing here? China chi ya zụto Israel. Ọ bụ na Igbo onye Israel, Israel nwere onwe ha, go there then give you land. Jee chi ya azụ na Israel ka enye gị ana ebe ahụ. Ọkwa ịchọpụtago your root, you have founded your root, nne chi ya azụ ebe ahụ ka enye gị your land. Onye ọbụla nwere right to be, ịchọ practice Islam practice, ịchọ practice Jew practice, ịchọ practice Christianity practice. Mana ana m agwa gị simple truth na anyị bụ ndị Igbo and ọdịnala bụ our philosophy. Onye biri ibe ya biri, nwata ga-eto n'iru nna ya so n'iru nna ya, onye ezu n'oshi, onye agbana, onye megidere nwanne ya. Science is our basic human right. Nna nna anyị ha macha ebe ọnwa dị, mara ebe anyanwụ dị, mara ebe all the whole planet dịcha. Nna nna anyị ha ma ya, mana ha ya amaghị ya. Ọ bụ na ịma ya, why ga-eji asị n'eluigwe? Ebe ka eluigwe dị? If you know about astrology, you can never believe in heaven and earth. If you know about astrology, you can never believe in that mythology of heaven and earth. Once you believe in it, one name don't deceive yourself. Because ndị ọcha na-etizi na Facebook every onye ọbụla amapụta planet tell him about the planet. What does that mean? Ndị mmadụ amaha na sun wee star in this 24th century. Ndị Igbo amaha na sun wee star. They don't know. Enweghị ha ama. Ndị Igbo amaha na n'isi ha na enwere ya na-akpọ sun n'ime isi ebe ahụ ọ dị. Pineal gland is a sun. It's a small sun inside your head. Or you have a receptor of the information coming from sun. Coming from the big sun, ọ na-aga to your pineal gland. Ọ bụ ebe ahụ nke ị na-esi alahụ ụla. Onye na-eme ịlahụ ụla n'abalị, that na-akụchie mepee the inner side of your brain. Ịrọbazie nrọ. That is the spiritual part of all the border between a spirit and the physical life. Ndị be anyị amaghị ya. Ọ bụ this thing adịghị more important. Ọ bụ this thing bụ ewu mmadụ because ọ bụ common sense. That is common sense. But ọ bụ na ọ na-alahụ ụla, you are a dead man walking. Nothing more, nothing less. Ị bụ onye nwụrụ anwụ na-aga ije. Ndị be anyị na-ekwu ya. Ndị Igbo sị na onye nwụrụ anwụ na-aga, bụrụ na amaghị ihe ọ pụtara. Unu amaghị ihe bụ onye nwụrụ anwụ na-aga ije. Unu na-anụ every day by day na Igbo ndị nwụrụ anwụ na-aga ije. Ị maha ihe ome. Ihe ome nri bụ onye na-ejighị akọ na uche ya ebi ndụ. Gịnị ma akọ na uche? Akọ na uche bụ spirit. Ndị ọcha, they are strategic. Ọwụ ndị ọcha wepụta draft a na-eti eti. Ndị ọcha wepụta draft a na-eti eti. So ha nwere onwe ha take go the life as a competition. Ma ị chọrọ ma ị chọghọ, ha bịara ịgba bọọlụ. White man came to play. Whether you want or not, nke a is your own concern. Ọ bụrụ na ị chọghị ịbịa maachị, nwanne emerigo m buru kọpụ naba. Ọ bụrụ na ị chọghị ịgba bọọlụ, onye eburu kọpụ wa. So either you face the game or onye ọcha eburu kọpụ wa. That's all. Onwe ihe dị n'ime. Okooko ga-amụ okooko. Nwanne okooko ga-amụ okooko. Iburu okooko, nwa gị ga-amụ okooko. Nwa gị ga-amụ okooko. So ọ bụrụ na ịpa amụọ information here, nwa gị nwanne ipu ihe anya early age. Nwata abụrụgo mmadụ. Ị kwesịrị ịdị anxious n'ime isiri opportunity. You're supposed to be anxious. But ị dịrọ. Enye gị Biafra taa echi nwanne ọ ga-eme ya ka London. Onye gwara gị? Ijere London ụbụrụ ego ha jeri. Anya Biafra nwantịntị oge. Ụbụrụ aka ọgwụ a ga-ebido ga-ejeje ụmụahịa. Ọ bụ okwu anyị ji ka ebido ga-eji eje ụmụahịa nwanne ọhịa m na-ajụ anyị. Eso mma niile. Ọ bụ okwu aka North Korea ji arụ ihe ha na-arụ. Okwu aka Iran ji ihe ha na-arụ. Okwu aka Japan ji arụ ya. Okwu aka China ji arụ ya. Adị mma polisi, adị mma kọtụma. A na-agwa ha okwu, a na-ezuzugharị. Anyị kwesịrị iji eme ebe nna nna anyị ha si pụta ụwa, mara ka ha si eme, mara ihe ha na-eme. Ọ ya bụ ọdịnala a na-ekwu oge. Ọdịnala ga-akụziri unu ihe a niile. Ọdịnala ga-akụziri unu ihe a niile na-agwa unu, ihe a niile ga-etinye n'akwụkwọ, mee ihe ọ bụrụ normal compulsory, bụrụ ederi attitude. Anyị adị mma mmadụ. Anyị agaghị adị mma mmadụ na-esi mmụọ mmụọ. Kedu ụdị ndụ bụ ihe a? Mbanụ. Onwe onye n'ime anyị ma how life was created. Nobody.
sọsọ ihe a gwara anyị na Bible. Apart from Bible you don't know, but your ancestors nwere all the whole civilization nwa nwere process of life creation. Your ancestors nwere process of life creation. Otu o si wee na Christianity, your ancestors nwere ya like that. But ị mara ya, ọ dị na bụ ndị a nwere ụlọ mkpaja mgbe ndị ochie, most of them dịcha dị ma ihe ha apịrị apị, most of them dịcha dị. Ọ bụ ebe your ancestors, because e nwere ihe mere mgbe ndị ochie, e nwere nnukwute ihe mere your ancestors ji wee decha those things dị maka adị ama Ọnịcha gwara Obosi. Mana kịta ka ihe mere, what happened? Ị nwere ike ịfụ ya ọka n'elu gbada na isi akwana gịnịkwana ịmara ya, ị gaghị ama ya. Awụrụ ị ga-agwa sef osi ebe abụọ, osi ebe abụọ. Ọ wụrụ echi na mpụta echi na si unu nwanne anyị ga onye ọbụla achụ m n'azụ. Ana m agwa unu ihe ga-abara unu uru. Ihe m na-agwa unu hie enwe ebe ọzọ ịfụrụ ya ahịa agwa m na mba onye asị nwanne abụghị ha m obodo. Ihe m pụtara ụwa bụ ihe m bịara ụwa bụ ihe m na-eme. Ndị ọzọ adịgo m oke maka onye ọbụla amụghara gị ekwu ihe ị ga-abụ. Ọ mere ndị Igbo na-agba afa mgbe gboo, iwe ha nwanyị ya agba afa mara ebe onye ebe ị na-eje. Ndị Igbo anticipated maka mmadụ ịma anticipate 100 years to come. Ichere obere ihe mmadụ ịma 100 years to come. Ọ bụ ya bụ ịgba afa. Kịta na isi na ọ bụ ihe ọjọọ. Mmadụ ịgwa gị ya future ọ batin. Ọmana ọ ga-eje gụcha ka esi ọ bụ na Naijiria ka ị na-afụ ya, mmadụ ga-agụcha injinia jee wụrụ barista. Ọ ihe unu na-eme na ịmara akara aka gị ya ha ebe akwa, ịmara akara aka gị ya ha dị na difficulty. Never. Nwanne ịmara echi ị ga-eje ụnyaahụ. Mba, onye ma echi anaghị eje ụnyaahụ, a na-eje ụnyaahụ eje. Ọ maka na ịmara echi ọ ya ka gị na-agara itinye aka ebe ọ gaghị, itinye aka ebe ọ gaghị, itinye aka ebe ọ gaghị. Onye nwa bụ na ihe a na-ekwunu adị polisi adị mmakọtama mmadụ ọma echi ma nwanne ịmara ihe bụ nke gị ike ebe nke ị ga-esi ịmara ha na akara aka gị nwanne ebe nke ị ga-eje. Mana ọ bụrụ na ịmara akara aka gị ọ ya bụ eri na agha maka ịmara akara aka gị. That's simple truth. Simple truth bụ na mmadụ amara akara aka ya. Ihe a bụ ihe dị n'ọdịnala bụ adị amụ ha anaghị ịda ha na nwanye mana na-eburu gị ozugbo jee ebe a na-eme nna nekwa akara aka gị ọkwa ịnya ọkada. Kịta ị nwere ike ịgwazi onye Igbo si ya nna nwanne akara aka ya ekwe were kapịnta. Ọ sịghị nwanne ya mba nụnụ kapịnta ka m eji abụọ gara ya. Chefuo na ịrụ fọnịchọ onye fọnịchọ sef bara iri. Onye na-arụ fọnịchọ ịfụ ha azụ ya anya, mana ya nọ ikpuru kapịnta ịma ya isi n'ọhịa. Ịghọtago? Ekpuru kapịnta ịma ya isi n'ọhịa. Peter ndewo amego m ya. Ekwuru kapịnta ịma ya isi n'ọhịa maka isi na ndị kapịnta nọ na-akpatakwana ego because ịdịgo used to nwanne enweghị ebe esi akpata ego. Ma ị chọrọ ego enweghị ebe akpata ego kama na ọ bụ ihe ịma mana nke ị na-amara ịmara mana nke ịma. Ịghọtago? So nsogbu anyị nwere bụ ọdịnala adịrọ. Ọ bụ na ọdịnala dị unu akara ị na-ebe a na-ekwu dị maka Biafra mụrụ Biafra. Unu gara ị na-eme ya eme omume ka akara ị na-eme ya agaghị na-ekwu ya egwu mana ọ bikos na ọ dịrọ na-ekwuzi ya ekwu. Ịghọtago? Anyị gụwazie 3 instead of ịgụwazi 1. Mana ọ bụ na ọdịnala dị akara ịgụgo anyị na anyị nwere ike na-agụzi 4 5 maka anyị kara ịma ihe anticipation because through these symbols anyị kara ịma so many things. Through these symbols anyị kara ịma so many things. Kịta bụzi ihe ndị Latin gwara anyị ka anyị ma ha ewere ego our information de change ya eto Latin alphabet nke a gwara anyị ka anyị ma nke anyị agba ha ya ha ma ihe ịma tata bụ ndị ọcha gwara gị. Ịghọtago? Mana ọ bụrụ na ị nwere dasị ọ dịkwa dị ewite ọ ka dị n'Igbo ukwu ivi na ejekwe n'Igbo ukwu na-agụba because e nwere ihe mere nna nna anyị ha ji wee nie ihe ahụ n'Igbo ukwu enie. Why eji wee nie ya? Ọ bụ na enwe ihe mere kedu ihe mere eji wee nie ya enie? Something happened for them to borrow those things. O nweghị ihe a na-ewepụtara n'Igbo ukwu. Google Thurston Shaw 1 ka nkụ, German archaeologist, Indian ha ka nkụ. Everything onweghị one single Roman alphabet n'ebe ahụ. No single Roman alphabet. Ị na-agwazi m na iji chọ these people were Roman alphabet je chọọ ya. Ị gaghị achọtagwu ya. Ndị ọcha jọsụrụ chenjizie nke ha chọrọ. Chenjizie nke ha chọrọ ndị dị light
nyezie unu gwazie unu na your ancestors na-efe arụsị agọ ihe apịrị apị gogolo ihe apịrị apị ndị Filipin ị ga-afụ ya ha kpọkwa ya arụsị o gogolo nke ndị Rome ị ga-afụ ya ha kpọkwa ya arụsị o mana ịgụgụrụ ha na nke ndị Igbo ọ gasị ikenga na nwanne nke ụkwa arụsị ikenga ebe akwa ịghọtago so ndị a mere anyị pọpe iweta ya ka ya gafụ symbols nọ die ụka nkụ you symbols symbol ahụ nsi bidibia translate edo symbol to a Latin alphabet so i werezie those Latin alphabet go to nsibidisi ifu those symbols ịgbarazi ihe o mean i werezie aka gị through your own perception and concept wezie design izie the definition or interpretation of that particular something ọwụsị nke Roman mere interpret wee gwa gị iburu na akpagharị so I need ịpam up our brain face this world hapụ ihe a gwara gị agwa go and take your own information interpret them by yourself because ụmụaka anyị na-amụ kedu onye ị ga-ahapụrụ ha ke ihe ga-ahapụrụ ụmụazị ya this world ndị ọcha etegigo this world as something else ndị ọcha etegigo ihe ụwa as a competitive place and they adịghị prepared for it ke ihe anyị ga-eme olesi ma ya ga-egbuchicha ụmụazị niile anyị mụrụ amụ ịghọtago because onwe hụrụ ọban ha na ebe onwe hụrụ ọban anyị na-amụ ụmụazị ebe anyị to be honest with you because ịmụ ha ebe a bụ iji ọsịkpọ n'ọkụ mmụọ ka ha ga-anọ ọkụ mmụọ ka ha ga-anọ ndị na-ete isi a na-egburu na-abịa ndị ọcha asara isi na-abịa so there is no onwe hope ha ga-commit suicide ọ wụ suicide mission ka ọ bụ anyị need ịpam ụmụazị with knowledge with kind of education a ga-eme emecha educate ha bụrụ aka pol mana isi ụta ekene mmarị anyị jupụta na gracia na nke na gracia kwa a na-ekpe ekene mmarị ndị n'igwe a na-ejupụta na gracia nke na gracia ka na-ejupụta gịnị nke ọzọ asị gị so osiri so tight nke ọzọ asị gị ala awa akụba gịnị ka ọ na-akụba ihe nwa hapụ ihe a ga-eme na-eme ihe ọzọ ọkwa ọ bụ na ọdịnala na-agụpụrụ m ihe ọbụla a na-eme eme nwanne ọ bụ na ọ bụ ọdịnala gụpụ m dị bikọs ọ baghara m uru agba m na ị ga-awụsa m n'iro bikọs ka ihe ịma onye isi ọ na-edu onye isi nwanne ị ga-awụ mmadụ naanị na ị ga-awụ mmadụ na that simple truth onye isi anaghị edu onye isi anyị ga-eprove dị na anyị ma ihe es enweghị onye na this world nobody will accept you onweghị onye chọrọ nkịtị n'ụwa nobody wanted onye nke ọsọkwa gị nwa nwaanyị nwee gold nwee diamond ịrụ onye nkịtị ndị ma ihe will benefit from it ndị nwa agaghị benefit from it ihe ọsọ gị nwee the whole mineral resources nọ n'ụwa as long as you remain onye nkịtị your brain that power God nyere gị which is the brain ebe a nchukwu bi na ị naghị make use of it ndị na-emeke use of their own will take that thing from you and enweghị ị ga-eme nke ha ga-aji isi ha rụọ ngwa ọgụ bịa napụta gị wute ngwa ọgụ ahụ ibecha akwa n'ọwayọ ibecha akwa ị n'ọwayọ nke ya esi kwụọ ụdọ onweghị ihe ọzọ ka eke ya esi akwa ụdọ ịbịa agba m ga-egbe nwụọ ịgbara aka bịa gbagbuo m gị that's all ọwụ ụdọ ka ị kwụrụ ịghọtago so ihe ka a na-ekwu ọ bụ na ọdịnala ndị gọvanọ na-agakwere ụnụ ha agaghị erenwe ụnụ ịghọtago onweghị onye ibi na onye ndu agaghị edufunwu gị maka ụjọ agaghị ekwe ya ụjọ agaghị ekwe onye ndu bịa dufuo gị maka ọma the consequence of ihe ọbụla ome ọma the consequence ọ ya ha eme ya gọvanọ ma the consequence of ihe ọjọọ ya ha eme ya so onye ọbụla achara ihe ọjọọ a na-eme na ihe ọjọọ a na-eme na ihe ọjọọ emena a na-eme ya emena ihe ọjọọ ana nwanne ife ihe ọjọọ na-agba ọsọ kịta na-eji ihe ọjọọ anya isi n'ala Igbo hapụkwa kịta eji ihe ọjọọ anya isi n'ala Igbo na-afọzikwa nke ndị Afrịka ndị ọzọ ịwụ dama na na-akpọ cheka ọ bụta o jiri ihe ọjọọ na-anya isi na-evidio onwe ya eji ihe ọjọọ anya isi ọ na-evidio onwe ya okwuo ọta atụ wa nna nwanne chekizie nien o jiri ihe ọjọọ anya isi n'ụwa nke taa ka ndị Igbo ka na-eje na Google na-asị Igbo Africa name Africa esighị from Roman alphabet never all translate ka emere ya even Biafra all those ancient even Nubia even Sudan all those things were translated to Roman alphabet but ị kwesịrị ịma the meaning ha nwere meaning enyere ha those names according to meaning ịma the meaning
Africa onwe ihe omeniri eji wekpọ Africa ahụ translation, o nwere ihe omeniri eji wekpọ ya Africa. Biafra enwere ihe eji wekpọ ya Biafra. That red green black e symbol ka o nwere ihe omeniri. Igbo nwere ihe omeniri. Ọwụ that alphabet o symbol ka ọ bụ a translate zie ya, ma ndị translate rie iri ha wụrụ gị n'anya maka ha chọọ ka ọ bụrụ bụ ịgba nwanne ị marazie n'ihe ị ga-ana ha inwe tactics ị ga-eji na-agba bọọlụ iwu na ọ na-agba bụ ikwu okwu kpuchi ya n'ọnụ ịgba ihe ọ na-ekpuchiri aka na ka ị ghara ịma ihe ọ na-ekwu. O nweghị ekwe any civilized nation ga-enye gị ihe ha ji arụ plane. Never ever. Ha ji onweghị ụdị ha ka ha na-eji blọkụ kọmputa ha ka ị ghara ịfụ datin, mana e nwere ndị na-egbu ya banye buru ya, ha enweghị ike inye gị that simple. Ha mere Afrịka enwebeghị uru abara. Ije na Afrịka atara ibe Afrịka ga-ata ego ama na ha ga-eji ego ha ka ha gote sọm, mana adịghị ego gote maka ha ma datin bara uru karịa. Enweghị ụdị ego nwere ike igote nwu datin olesi m iji watara ya n'anya a na-ekete ya na akpụ nkwụ. Ka eke ga-esi eme through this ancient knowledge. The ancient knowledge anyị agaghị abụ ndị gboo bụrụ ndị ikpeazụ. Mba, onye mbụ bụ onye ikpeazụ. Onye mbụ, the first shall be the last appear before God. Ihe kwuru the first shall be the last appear before God. Ịghọtago? So kazi mma na anyị jikwere nwayọ jee wụrụkwa first anyị bụ ọkwa ha na middle of the sea nowhere 1301. Ọwụ na iwe onye Igbo enweghị ihe ịma ntụ adịghị ejisi vụrụ anyị mana kaba na ahụ ka ị mara onye ọ bụ nke ọma. Ihe ị na-ama ha akaba ahụ ka ị mara nwanne ịbụghị onye nkịtị. Onye nkịtị bụ onye na-ama relax ya, onye ahụ bụ onye nkịtị. Ma ọ maha the consequence otiri nwa ya eto. Ị gaghị ama the consequence until your child grows. Ife ihe mere onwe gị mgbe ahụ ka ị ga-afụ ihe mere onwe gị na ihe adịzibọ onye na-ekwu bụ eziokwu. Maka ike nhapụ isi m na o ruo obu afro ọ na-acha white, afọ ọrụ m na-acha white, m pụta ebe a gwa ọrụ na Igbo fu isi Israel wee bịa onye ọbụla esoro m maka isi m anaghị acha white, afọ ọrụ m agbagha maka ama anaghị akọrọ ụnụ bullshit. Agwa m na anyị bụ children of God na isi Israel bịa na Biafra ga-abịa echi na nwanne echi. Ọ bụrụ na m gwara ụnụ otu amakụ na tụwana m ego nwanne Biafra tata kịta achọrọ m ya kịta ka ọ bịa kịta achọrọ m ya, mana e nwere ihe mmadụ na-akarị akarịa na mmanya na mmadụ ihe m nwanne ime ijide m ihe m nde na anaghị ya. Kedu ihe ị na-anara ya bụ na ị nweghị ike ịnata nwunye ya ị na-ana ya that means ma ha ihe ị ga-eme wee nata ya maka ọ bụrụ na mmadụ ji ihe gị nwanne jenarị ọ ihe gị ka ọ bụ ọ nke gị. So ọ bụrụ na ị na-ebe akwa that means nwanne na etigbugonu gị mana onye tigburu etigbu na-ebe akwa ịma ha na onye tigbu na-ebe akwa. Ọkwa ịfụrụ ihe a mbọsị ọbụla anyị maara ihe bụ eri Agụleri na Ụmụeri ọgụ ha ebie. Mbọsị ọbụla Ụmụeri na Agụleri ma ihe eri pụtara mbọsị aha ka ọgụ eri na Ụmụeri na-akwụsị. Mbọsị ọbụla ndị Igbo enwere ọdịnala n'ala Igbo niile mbọsị ahụ pịa ka nsogbu Igbo na-ana. That day from that day upwards nsogbu Igbo anago n'ụwa. Mbọsị ahụ ka nsogbu Igbo na-ana onwe ezikwa ihe ọzọ n'ụwa ga-emerinwu ndị Igbo maka from that day on up the ancestors rise. From that day the soul of your ancestors ebe akwa they are crying. The soul of your ancestors are crying. Kedu onye ga-eche gị? A sị na ọ bụrụ na Chukwu echeghị ụwa na ndị nche na-eche na nkịtị. Ọ bụrụ na your ancestors is crying in the grave, nna nwanne ka onye ga-eche gị? Ịbụ onye nkịtị na spirit enidghị nni ihe o need harmony. Spirit need harmony. Once you're in harmony with spirit nwanne enweghị ihe ọ gaghị emere gị. Enweghị ihe ọ gaghị emere gị n'ụwa mana a gwara ụnụ ndị ụka spirit will you mana onye nwa ka a gwara ụnụ tụcha egwu n'ụwa ọ bụ because of all brainwash. Brainwash will tell you not to go those things ya ga-eme gị mmadụ ọ ga-asị gị stay away from them. That is called brainwash. Google ya brainwash. Google brainwashing in Google. Ọkwụrụ nwere Google ihe ọbụla m gwara gị ebe a nwanne
go and search. You might ị ga-afụ symptom ya mana ị ga-afụrịrị one because ebe na-enweta information abụghị with Roman alphabet. Ana m enweta with symbols and nsibidi. Ana m enweta with ihe ancestors m debere m, ọ bụghị nke ndị Rome gwara m na nke ndị English gwara m. No, I get from my ancestors. Ọ bụ m nwa ha, they brought me here. Ama m onye lọrọ m. I know. Ama m onye lọrọ m. Ọma ma nnụnụ na-asụ Igbo nọkwa ebe a. Ama m onye lọrọ m ụwa. Onye m lọrọ ụwa. Ama m onye ọ bụ. Ama m na ọmakwa. So onwe anaghị m achọ information achọ. O nwere ihe ga-eme mme agwa m ihe mgbe m na-anọghọ. O nwere ndị iberibe na-eje ụka nwere ike isi na dizibọ ya na-aghara. Adị m ka onye na-aghara otu anụ. O nwere ụdị m udu mmemme nnọdị nwee ihe agwa m ihe a na-agwa m gwa m ya niile. Mana ihe niile ị nwechara ya n'ahụ go mana ị dịghị harmony with them. You can never get the information because you're not in harmony with them. You are not. Mana ọ na-adịfe ga-efe na ntị ị naghị aghọta ihe a na-akọ because you are not one of them. So ọ ka mma na unu ji oge tụọ ego ojii mma ekwugide ya ebe a ontili anya ebido ọrụ. Anyị bido hakwa n'ọrụ anyị mere na-eje ma ị chọrọ ma ị chọghọ otu a ma ị chọrọ ma ị chọghọ. Ọ bụ onye ji mmadụ na ndị onwe ya onweghị onye m ti ya chụba m n'azụ. Mana ihe m na-agwa ụnụ ebe a nwanne enweghị ebe ị ga-afụ ya. O nwere onye ọzọ, some people can say it, of course ọ bụghị sọ mụnwa na-eme ihe a mana onyinye dị n'iche n'iche. Onyinye dị n'iche n'iche anaghị amacha ihe amacha mana onye ọ nwere nke chi nyere onye ọbụla. Nke onye na-eri n'elu ụwa ka ife ya na-asọ, nke ị na-eri ka ibe gị na-asọ. A sị na one man's food is another man's poison. Chukwu ekego mmadụ ka ihe ọ ga-abụ nye onye ọbụla. My brother, onweghị onye anaghị akastigate ebe anụnwa a na-ekwu anaghị akastigate. Ọ bụghị ije na klaasị na-akụzi ihe isi ọ na-akastigate. Ihe tiche na-akụzi bụ nkụzi. Onweghị onye na-ekwu maka Biafra ebe a. Ana m ekwu ihe Biafra pụtara. Ịghọtago? So ihe abụghị abatụ asịghị m gị soro m bịa jee mee Biafra ekwu onweghị onye mgbe ji wee kwuo otu ha. Tiche na-akụzi ihe na klaasị. Tiche anaghị ekwu about good or bad. Tiche na-akụzi nkụzi. So iwe ewe na ga-enwe anyị abịaghaghị ikwu maka onye na-eme ọfụma na onye na-eme ọjọọ. Mba, ọ bụghị ihe anyị bịara here. Ihe anyị bịara here bụ nkụzi ka anyị bịara. So were ya n'okwu nkụzi ekpọtụ afọ Biafra akpọtụ afọ Naijiria akpọtụ afọ ọ na-eme anyị ebe niile. So ebe ọbụla ọ na-eme anyị ka anyị na-ekwu onwe ha anyị abịaghaghị ikwu onye na-eme ọfụma na onye na-eme njọ. A sị na maka esizi ekwu ya ekwu na ọrụ nke m akọghị nke ya ịfụ na ọ maghị akọ. So bụ ihe anyị na-ekwu abụghị abatụ ma ndị na-eme ma ndị amaghị eme. Mba, ha anyị na-ekwu bụ ihe nna nna anyị ha desara anyị. Ihe anyị kwuru meaning of Biafra ka anyị kwuru, ọ bụghị about maka ndị na-eme Biafra movement. So ka ịghọta ihe anyị na-akọ nwere ike ọ bụrụ na ịbata ha n'oge. Ihe anyị na-ekwu the meaning of the words alphabet, Roman alphabet and the original symbol of our ancestors. Ịghọtago? So ọdịna ihe anyị ji ekwu maka ọdịnala ya anyị ejecha ana na gwuo mmiri ukwu gwuo mmiri nta mechacha ihe niile. Ofu ihe aha ancestor anyị kwugbere sị na mgbọrọgwụ ụnụ bụ ọdịnala mgbọrọgwụ ụnụ. Mana ịrụọ ụnọ n'elu okwute ikuku oburu ya, ikuku oburu ụnọ gị. Ị ga-awa foundation wee ezigbo foundation kara aka. Ezigbo foundation kara aka ọ ya bụ information a nna nna gị ha desara ọ ya edu ga-eje. Chukwu anweghị temple eje n'ime. Chukwu anọghị n'ụlọ ụka ọbụla n'ụlọ mosque ọbụla never. Onye si na asị ya Chukwu nọ ebe niile. Chi onye ndị ka anyị were na asụsụ anyị jebe hapụgodi na English na Rome ka anyị were asụsụ anyị. Sọsọ ebe e nwere 3 gods bụ n'Igbo land. Chi Chineke na Chukwu. Chi bụ nke so gị aka. Ọ bụ chi gị ewere your information wejere to Chineke. Chineke ejeso Chukwu. Ị na-aghọtago? So chi gị ya dị ezigbote mkpa. If you are in harmony with chi gị nwanne ihe ọbụla itiri aka n'ụwa na-aga aga. Ọ bụrụ na ọ gaghị sị m na mbụ onye ihe ọbụla m gwara gị egezine. Ọ bụrụ na ị nọrọ in harmony with your chi ihe ọbụla iti gwara aka n'ụwa chi gị ahụ ya agwa gị nekwa akara aka gị. Ị mana anaghị anyị amaghị ha agba afa and otu anyị si ama ha agba afa otu ha anyị n'aka. Mana at least
ọwụ na ịdị harmony with that your chi na ị na-eme ihe chi gị ahụ chọrọ, nwanne ma ị gbara afa ma ị gba ha afa, chi gị aha ga-agwa gị n'ebe a ka ọ dere gị, ijebe ebe a ọ dere gị. Onye na chi ya emekwa enu mekwa anị, ọkwa ebe ahụ ọ dere gị ka ọ bụ. Chukwu edegoro anyị n'ọdịnala bụ mgbọrọgwụ anyị, ọ bụ foundation anyị, ọ ya bụ identity anyị. Anyị nweziri ike nwezi kọntrị, nwezie Biafra, ndị Ijo abatazie, ndị mana ịmakọ na anyị jekwa ebe ahụ anyị ga-enwenụ mgbọrọgwụ. Ọ bụ na anyị nweghị mgbọrọgwụ, ndị a nọgbukwa anyị again na anyị nidiri inwe mgbọrọgwụ. So Chukwu ede anyị kekwa nkụ ma ndị Ijo ma ndị Urobo ma ndị Ichekiri ma ndị Efiki anụ, anyị ga-enwenụ mgbọrọgwụ nụ. Anyị kwesịrị inwe mgbọrọgwụ ka ndị Igbo, ndị gboo, ndị eji ama atụ. Ụmụnne ihe akwụkwọ na ihe na-ekwe ọkwụkwọdịrị anyị maka anyị na-ekwuo, ọ na-afịakwa m ahụ iwepụta ihe information na nne, ọ na-afịakwa ana m spend gwe too much money, anakwa afọ ya na go, ọ na-erikwe m cash, ọ na-erikwe m ọgụgụ isi, ọ na-erikwe m ụla, ọ na-erikwe m ichekwa na asị je weta, go and look for it. Ọ bụrụ na ọ dị izi jegodi jee chọọ ihe a na-agwa gị ebe a, ma ị ga-afụ ya, ị gaghị afụ ya. Ọ na-eri m ezigbo ego, rikwe m ihe ọzọkwa, rikwe m nnukwu ihe, rie m time, rie m ihe niile. O nwere ike iwu 5 different books ka ya compose ya ka ọ bụrụ one a ga-ekwu for 30 minutes. O rie m akwụkwọ ise mkpomkpe ha chọọ na akwụkwọ ise mkpomkpe ha chọọ na ka i wee nweta ihe ekwu for 30 minutes. Ịma ihe ọ bụ? Nwanne time oge adịghọzi, aga na-ekwu ya, ọ bụghị ụzọ taa, aga na-ekwu ya na-eje, oge adịghọzi biko ịma na ụmụazị kwa ọkwa emekwa eje kpọpụta ụmụazị, a na-ejekwa na akwụkwọ, so kwa time kwa ejekwe kpọtakwa ha, kama na a na-ekwu ọ bụrụ na e nwere onye nwere ihe gbara ya gharị, ọ chọrọ dere m ya na inbox ma ọ dere m ya na Ọdịnala Cultural Heritage page. Ịghọtago? N'ụwa ihe anyị bịara bụ akwụkwọ. Onye ọbụla ma ihe m na-akọ, this word ọ bụ teaching, ọ bụ ihe ndụ anyị na-ebi bụ teacher for spiritual growth. All the spirit nwere life, ọ bụghị gụnwa. Spirit nwere ihe ọ targetịrị, and if you go direct with that target of the spirit, ewere mmadụ. Spirit nwere target. Ọ bụrụ na ị naghị emewe ọfụma, spirit hapụghị, and the spirit hapụghị ịnwụọna. Ọ bụrụ na ị naghị eme spirit chọrọ, that's ma mmadụ na-anwụ ọnwụ nwụchu, ọ maka spirit ị naghị eme ihe. Ịka nka ịdị weak, ị nweghịzi body to stand the spirit hapụghị wa, ọ ya wụ na ịnwụọna. So ịnwụchu anwụchu, that means ị dịghị in harmony with the spirit, ị na-afọ ọkụ ya up na ọ hapụghị wa, ọkọ sọrọ gị accident ma ọkọ sọrọ gị ọnwụ ike, ọ wara onwe. You got to go. So onye nwa bụ ọnwụ ike will only when spirit is not happy. Chigi nke a na-eso gị chigi, ọ dị happy with the body, o change your body. Ịbere taxi ga anaghị eme ọfụma, drop taxi ya, nwanne kwụsị ihe a, bara onwe gị moto ọzọ jewara. Ọ bụ ihe spirit bụ, mụ na-amaghị ihe ọ bụ. Onye nwa na-ebute ọnwụ ike, all spirit na-ebute ya. Ọ bụ because of your own problem, ọ gị ka ọ sụrụ ya. Because ịmahọ ị na-eso ndị Rom, ị na-ata ọchịchị, iwe a na-ewe gị, ịpụsịrị ụka nke agbụgbọ dịba na nka, until your spirit will be fed up. O tiri gị ofu moto ọpịara gị tọ naanị. Onye ọbụla aba na ụka o jewara onwe, chọọ another body dị ma ihe ọ na-akọ, another body isi dị mma. Ịhụ ka ndị Igbo na-anwụ eje everyday anwụgharị, ị naghị afụ ya, aka na-asị ọ dị 30 years ọ nwụọ na 40 years ọ nwụọ. Gịnị na-eme ya o ji anwụ? Nna ya ọ na-anwụ otu a? Ọnwụ eju ebe dị n'ala Igbo. Gị na chi gị nọ n'uwe uro, gị na chi gị nọ n'iro, ọ ya bụ the problem. And the only place ị ga-esi ama ihe a ọdịnala, maka ọnwa ọdịnala, onye nwa gwara gị onye bụ chi gị, ya gwa chi gị, gwa gị ihe ị ga-eme wee nọdụ n'udo, gị na chi gị a na-ebi na-erikọ na-aṅụ nkọ. Ị chọrọ iji ihe, ọ bụrụ na ụzọ adịghị mma, ị nwere ike iji ihe start moto gaghị ha start, chi ga-agbanyụọ moto, even kọtụ ọgwụ ị ga n'okpuru moto fere na-awụfusi, ị na-ewe iwe na-aba. Mana ndị dị ka anyị ma ihe a na-akọ, moto ma start ha, chimawugo m na ụzọ adịghị mma, nji were relax ya kpọnye egwu until moto ma start ya. Ọ bụrụ na okwa ha start that day naba, enweghị ebe m meje, I don't take taxi, naba. Chima agwago m na ụzọ adịrị oke. Na nwere ike okoko ọmahọ okoko pụta were taxi, o jezie ebe a moto makpuo na mmiri, ọ sị na chi ya egbuo ya, chi ga-egbughị gị, chi gị gwara gị apụ na ịkachie ntị pụọ. Ịbụ onye ntị ike maka ị nọ harmony with your chi, so ị naghị enweta meseji anaghị flow. So meseji kwesịrị ị na-eflow nwanne. Bịaba nọ ebe ọdịnala bụ ebe ụzọ dị. Pụrụ ndị edisive gonu. Ndị ọcha ji tactics wee bịa. Brainwash dị more dangerous than physical fight. Onye mere brainwash dị more dangerous than physical fight.
nwere ike ịgaghị ekwe, ị nwere ike ịgaghị ekwe, mana mụ nwa na onwe m fụrụ ndị be anyị n'anya karịcha ihe niile. Ọya ka m ji agwa ụnụ ha, enweghị ihe ọzọ. Ihe m ji wee mee ọdịnala a nwanne, ngwa ụnụ ihe oriri m ime ọdịnala a. Enwere ike ndị na-emele ndị na-eme ọpịpịa ha emerụbeghị ebe ahụ. Ọgwụ sị na Jizọs jere 40 years n'ime ọhịa, Moses jee how many years n'ime ọhịa, ka e wee nye ụnụ the law of your ancestors debere gị ebe ahụ. Ị hapụ chọrọ Moses na Jizọs jewara debere ebe ahụ maka ịma ha n'ụkwụ azọrọ azọ, ịma ha anya arụrụ arụ. Ibi ihe gọdị na ndụ sefụ your ancestors bịa sị gị nwanne gị ma otu ibiri nta esi mma arụ eme, arụtara m mpa nnukwu anyị na nrụ taa. Ọ bụrụ gị n'ụlọ ụka a na-achụ gị ajọ mmụọ, ịzụta mpa nnukwu unu na nrụ ajọ mmụọ ka ọ arụ eme. Mpa nnukwu unu bịara n'abalị na-agwa gị sị gị nwanne na ebe ị na-eji ụzọ adịghị ya, isi na ajọ mmụọ ka ịfụrụ, maka mpa nnukwu na nwụọ na ịfụrụ ndị mmụọ hei, ihe na-emebi. Ọ bụrụ na enweghị ihe anyị mere kịta, ihe emebiele. Ụwa awaala ọrụ ndị tiri egwu. Ihe obi aṅụrị na-akpa m, ihe obi aṅụrị ji akpa m bụ na sọsọ ma anyị emere ihe a, ya bụ na anyị awụrụ mmadụ. And ihe o ji aṅụrị ji akpa m bụ na ihe a emechaghị etijara maka ama m na ndị Igbo o nwere mgbe ike nwe ebe ị ga-eme iruo, enweghịzi ụzọ esi apụ ebe ahụ. Jekwa ebe ọ bụla ị chọrọ ije n'ụwa Igbo, ọ sọrọ gị jee grupu, ọ sọkwa gị fọm mụọ ọha na eze o, ọha na elu Igbo mitin o nwanne, ma ọdịnala adịghị, enweghị. Ndị ime ọdịnala imetaghị ya imejọ ịtaghịzi wụrụ ngwọrọ, ime ya imetaghị wụrụ ngwọrọ. Maka onye dọkịta, enwere ndị a na-akpọ dọkịta nke na-eme nka, dọkịta ọbụla nwere ihe ọ na-agwụ. So maka ibife ime ọdịnala ị ga-ama anya ya, maka ọ bụrụ na ị maghị anya ya nwanne wụrụ ngwọrọ. Enweghị ka mma wụ ngwọrọ, ịghọtago? Ọ ka mma na anyị mere ya kịta oge Chika dị, uwe enweghị date. Ihe ọbụla yesterday is memory, yesterday is ọsọkwa wụrụ n'ọgwa million years is memory. So hapụ nke na time adịghịzi, time dị, oge dị. Time adịghị na-amụ ụmụazị, onye ka ị na-amụrụ ya? Time adịghị na-amụ ụmụazị, onye ka ị na-amụrụ nke ị na-amụ? Time adịghịzi. Ị chọrọ ka ịfụchi irite ihe niile n'ụtọ. Na-enwe ihe ịrara nwaanyị n'ụwa ka ọtọ ya mebie. Kwewe nwaanyị enweghị ihe ịrara nwaanyị n'ụwa ka ọtọ ya mebie. So hapụ ihe time ahụ, hapụ na ihe time juru eju afọ. Ọ bụrụ na time adịghị, enwere ndị ka ya anụ nwaanyị, ndị ka mụrụ amụ ha ka etokwe nụọ nwaanyị mụọ nwa. Ị na-ekwu na time adịghịzi. Time dị ka anyị hapụ aghụghọ ka aghụghọ anyị. Ọdịnala nọkwa ebe ahụ. Ọ ka mma na onye ọbụla ka vileji ọbụla, onye ọbụla bụ onye isi ndị ọdịnala ahụ ga-eje wetara anyị infọmeshọn vileji ahụ. Anyị ga-eje ya nwanne ụnụ atụzi na egwu, obi amapụzi n'ụnụ, obi amapụzi n'ụnụ. Ụnụ nwere mmadụ, onweghị ụdị Igbo, anyị nwere ndị Igbo na nasa everywhere. Ọdịnala ka ha na-eche mbọsọ ọbụla ọdịnala ebidoro na ife ha pụta, mana anyị achọkwa ndị aghụghọ. Maka ị ga-akpọrọ anyị isi anyị, ị ga-edere anyị okwu, ị ga-eji afa nna nna anyị ha wee kwuo okwu. So ọ ga-awụ imete nke i metere eburu esoro gị, achụrụ gị na-eje ọsọ gị gbaa, anaghị agbata spirit enweghị bọda. Spirit ị na-agba ọsọ chụrụ gị na-eje ọdịnala bụ ndị aka ha dị ọcha. Ọ bụ na aka gị adịghị ọcha, ịyọ mgbaghara, ịyọ chi gị mgbaghara n'ime gị, si agbaghara gị na ị chọrọ ka from this time around ị ga-abụzi onye ọfụ. Ịbatazie arụziere gị agwụ. Ọ bụrụ na enwere imejọ ana n'ala Igbo, arụọrọ gị agwụ, ihe ọjọọ ga ana ọgwụkwa na ọ na ị ga-atakwa ahụfụ ya o, na at least ka mmụọ hapụzie gị aka. Maka na mgbaghara adịghị na mgbaghara adịghị be Chukwu anaghị agbaghara mmadụ. Hapụkwa ihe ndị ụka na-akọ, ị ga-ata afụfụ ya, mana at least ndị mmụọ ahazie gị ka ọ bezie na nke ahụ emere eme. Ma ọ bụkwa na isi na ị na-ajụ gị asị na ị macha na ihe adịghị mma, na enwechara ihe hazichara, isi na mba nwanne m, ndị mmụọ ka ga-afụ ụzọ. Ndị mmụọ nwere anya ise, ị nwere anya na-abụ, ndị mmụọ nwere ise. Ọ ka mma na mmadụ ji aka ya duo onwe ya ndụmọdụ, a na-eje na ana eje edo na ado amagha na ụzọ eteka. Kama na mbọsị onye ochi ga-akwa nne ya ka anyị chọọ na ihe anyị furu efu, ọdịnala ebidogo. Onwe ndị ọkara obi pụta na rụọrọ obodo na ọrụ. Obodo anyị ka anyị na-arụrụ ọrụ obodo anyị, mana ndị aka ha kwụkwọ ọtọ. Ọnwụ na ọkwụbụghị ọtọ bifo na iji saịdị go ka ọ kwụrụ ọtọ, nsogbu adịghị.
a ga-arụrụ gị agwụ ka emebie nke mere eme, mana you must pay. Ihe ọjọọ ọ bụla ime n'ụwa ị ga-akwụ ụgwọ ya. Anaghị agbaghara mmadụ njọ, ọwụ mmụọ ya agbaghara gị maka Chukwu. Ihe mmaọbụ na Chukwu anaghị agbaghara mmadụ, na ị ga-ata ahụfụ njọ gị. Ka mere ike olimitizie dị ahụfụ smọl, ebe ọ bụ na iche nji gị were onye gbanwere agbanwe olesizie dị ahụfụ, ịghọtago, meziere gị nwa jai maka ọgwụgwọ maka ihe eketa oke nwanne ị ga-eketa oke. So o nwere ike ọsa ọ bụrụ na ịkwụgo ụgwọ ya, o nwere ike ọ bụrụ sinsi ahụfụ ị na-ata sinsi ọ bụrụ na ụgwọ njọ ị mere ka ị na-akwụ ma ya ha ama. So ngwa o dịrị ụnụ na echikwe anyị na-apụta ebe a oge ọtọkwa na mmadụ dị ndụ ahụike daana a ga na-ezi unu ozi ọma. Njekwe na-achọwakwa infọmeshọn ka nke o juru eju. Inwe ajụjụ ị ga-ajụ kpọọ leta jụọ, ụjọ atụna gị, obi amapụna gị. Isi awọ adịghị ebe a mana n'ime isi awọ dị n'ime. Isi awọ na-adị n'ime, ọ bụghị n'iro, nke iro fansi ka wa okenye iberibe. Isi awọ bụ n'ime ka ọ na-adị. Ngwa ụtọ dịrị ụnụ ka ọ dịkwa.